Igbo bụ Igbo, ekene m unu. Ana m agọrọ onye ọbụla ọfọ ndụ nke onye chiri ya zelu. Ọ ga-adịrị anyị niile na mma. Ndị iro anyị niile, anyị ga-emericha ha niile. Ndị iro anyị niile ga na-ada ada n'ihi na ọchụ nwa ọkụkọ nwe ada, mana nwa ọkụkọ nwe nwọnwụ ọsọ. Ihe ọbụla ị na-eme bụ ezi ihe. Olisa bi n'igwe bụ Chukwu Okike, Chukwu Okike Abịama ga na-agọzi aka ọrụ gị. Ọpụpụ gị na mbata gị ga-abụ ngọzi, ma ya bụrụ ezi ihe ka ị na-eme. Mana ndị niile bụ ndị na-etinye aka n'ajọ ihe, Chukwu Okike Abịama ga-ekpe ha ikpe ma mee ka ihe ọjọọ niile ha na-eme ghara imetụta ala Igbo. Ekene m unu ndị ọma na-ege m ntị. Chukwu gọzie unu.